Responsorial Psalm of the 31st Sunday in Ordinary Time, Year C. Abụ ọma na azịza. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. I will praise your name forever, my King and my God. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m eto gị, aga m agọzi aha gị ebighị ebi. Aga m eto gị kwa ụbọchị, aga m eto aha gị ebighị ebi. Onye nwe anyị bụ onye amara na onye ebere, ọ naghị ewe iwe ọkụ, obiọma ya ebuka, ọ na-emere ihe niile o kere eke ebere. Onye nwe anyị ka ihe dum i kere ekele gị, ka ndị kwere na gị too gị. Akụ akụkọ ebube nke alaeze gị, ha kwuo okwu banyere ịdị ike gị. Onye nwe anyị kwesịrị ntụkwasị obi na okwu ya n'okwu ya niile, ọ dịkwa asọ n'ọrụ.